mami ya ọsị na nwa ya nwoke ebudere inwe amama n'obodo niile na-agba galagala na-agba ọsọ na-enwere ajọ nwa na-akpa ike n'obodo na ọ bụ uderi nwe amama tene ndị be anyị bịakwanụ nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ maka anya butere ndị vidio otu nwoke ejide n'Enugu steeti mbụ ndị vigilant group wee welu mma wee na-apịapịa ife na-ekweri egwu nke bụ na ya efụchara ebe a kinyere ya akpụ n'anya kechie ya aka na-apịa ya bụ onye oshi azụrụ azụ ekperima na-asị na ozu okwu oshio bịakwanụ ka unu nụrụ n'ọkwa mami ya dị ife na mami ya na-akọwa na nwa ya nwoke unu fụrụ ebe a bụ onye oshi azụrụ azụ deri nwa amama na ọ bụrụ na ijide ha Ekene n'aka ebe ọ na-ezu oshi na ife sọkwara unu na-eti Ekene na-ajụ ya na onye azụrụ ife a na-enwekwa ka Ekene kweta na onye nwazuru ya bụ ife ọsọkwa unu were mma pịawasịcha ya azụ were egbe gbajie ya ọkpa na Ekene unu na-afụ ebe a enwerọkwa ka o kweta na onye azụrụ ya bụ ife bịakwanụ ka unu nụrụ nke bụ akụkọ onye nke bụ dalịsi njere imetarị ebele onye na-alue ịma na foonu gị aka dụkwa n'akpa ka o zurukwugwe ya ebe iji gbatara ya ọgụ unu echetara ya butere ndị vidio ebe anyị fụrụ ndị VG ka ejidere onye oshi a wee na-apịa ya nke bụ na ife akọrọ ya bụ elepụ tibunalụ ndebefa na akpụdụchi ya n'anya wee na-akụ ya ka aka ugbuo Ekene anụnwa na-asị na ezughị oshio ndị mmadụ wee fụ ka ya bụ ife onyonyo na-efegharị na-emetala Ekene ebele na-asị na ndị VG na fa ajụghị ajụjụ wee jide Ekene wee na-etigbu wee na-ajụzi kedu ife Ekene mere eji apịa ya mma wee na-akọwa mba Ekene o jikwa nọrọ ebe nwa na-eri nri bife ịmara ife na-eme ụmụ okorobịa gbaa ya okirikiri wee jidie wee na-etie nke bụzi na ya fụrụ ya n'ihu akwụkwọ wee sị na Ekene ezuru 2 million naira otu nwaanyị na ya bụ nwaanyị si na Ekene ezuru ego ya na nwaanyị si na ọ fụrụ Ekene na CCTV ka Ekene zuru ego ya wee sị nwaanyị ya jezie weta CCTV ife aka ebe iji gosi na Ekene ezuru ego ya nwaanyị sịkwazie mba nọ ndị mmadụ gwara ya na Ekene ezuru ego ya bịakwanụ na Ekene ezukworo ya bụ oshi ya na-ekwu maka ya na-asị na Ekene unu na-afụ ebe a bụ deri nwa amama na ozukarị deri nwa amama nwanụ na ndị ọ na-ezukarị oshi bụ ụmụ nwaanyị nya ndị oyi etinwu maka ozuo dimkpa ibe ya akụpụfịa ife na-ekweri egwu amamife kpata na-egbujiri ihe otu aka mgbe a na-eti ya bụ ife kịta a na-ekwuzikwa ndị uwe ojii abịagokwa akpụrụ ya na-akọwarị na otego eji wee nye ndị uwe ojii afọ Ekene na iluo n'ogige ndị uwe ojii na kọmplen ndị mmadụ ka Ekene si ezufe oshi na ọkarịrị akarị na ivun na ndị SAT na-enyekwuru afọ Ekene na-achọgharị Ekene sinsi na ọnya ka eji wee fụ ya ebe ahụ o ji edono si na ọ bịara iri nri afọ m ebe a na-eme intaviu si na ọ na-arụ ife nwa onwekwa ife ọ na-arụ onye a bụ onye oshi ya ma ama n'obodo n'afọ enyere ka eji wee na-achọgharị ya wee jide ya mgbe ahụ wee na-akụ ya mbụ ndị VG ka aka ugbo nke bụ na ndị mmadụ fụrụ ya bụ ife onyonyo na-emetala Ekene ebele ma ndị jeri na befa gbaa ya ajụjụ ọnụ mgbe ọ na-afụsịzi ụzọ na-asị ya na ozuru oti na ozughọ ka na-agọkwa agọ mma ya asịkwa na nwa ya abụ onye oshi na-ama nwa ya anụnwa ama olu obodo niile mụ ya asị onye oshi na ebe ọbụla Ekene bịalụ ebe ọbụla ọ gafere na ife ya efuriri ebe ahụ n'otegori o ji wee na-ezu ụna afụgo a na-eti ụfọdụ ndị oshi ife ụfọdụ ndị mmadụ a na-emetalụfe ebele unu aha emetalụ ndị fa zuru oshi ebele eji wee na-etifa ọdụ unu ka obodo niile anyị apụta nnọọ Ekene abụghị onye bịara abịa ebe ahụ amaghị ama apụtakwa asị na onye a zuru oshi etibi ife ose Ekene bụ onye nọ na vileji ahụ ndị ọzọ afụghọfa eji wee kpụrụ ya tibie si ya na ozuru oshi ozughị oshi ya na-etinye na ozuru oshi unu na-emetala onye oshi ebele unu a na-ajụkwa ndị afa na-ezu oshi kedu ọnọdụ fa kedu ka fa si zufa oshi ahụ unu amaghị na onwego ndị fa dewere elepụ tibunalụ ndebefa ma ndị fa kpọ na vileji unu ya abịa ka unu gere na alịtị na-ejegwe ka o jee zọpụta ya rụzie akụkọ wee karịa wee na-agwa ya na onye abịa ekperima ama alịtị na-asị ya na onye ezuzi na nke emere ife a na oyi ezudebe onye gwalụ na onye ochi ya ezudebe na izudebe nya bụ ochi bụ na-egbujiji aka ahụ o ji ezu oshi gbujiri okpo o ji eje ebe ọ na-ezu oshi bụ na ozudebe maọbụ na-atịrị ya na nga obodo ezugodo ike obele maọbụ na unu kpọrụrụ ya jee ebe a na-enye ndị na-aṅụ ọgwụ ọgwụgwọ nsọ bụ n'ozudebe ụfọdụ na-abụrịfa jecha ọgwụgwọ nsọ nwapụta fa ezubezie nke bụ oshi ụfọdụ ti na nga pụta fa enwezie ma egbefa ji ezu oshi na the best thing bụ igbujiri anya bụ aka o ji eje ochi ka obodo zuori ya ike
ka hapụ unu ka unu ga-ebe mami ya na-ebe anya m na nwa ya anụnwa ka egbu gị ama m ife kpatara na Alịsị na-ahapụghị ka mmịa kwucha ife ọ chọrọ ikwu ọkọtụ onye bụ ife onyonyo. The whole community are what? The whole community is against the young man. Against who? Ekene. Agala. Sorry, okay. Agala. That is a... He's a notorious. Agala. Or is it CSO? Is it true? Is okay. So, wow. Mommy, don't worry. I think this will be the last time Agala get my name. You know, go. This will be the last time he will do this. And this will be a lesson to him too, because the whole communities are against Agala. Bro, please, what's the name, please? My name is Eungu Ebonyi. You are the coordinator Eungu East Development Center. This Agala of stuff. Who is Agala? Agala is from Ebonyi State, but he's living in Eungu beside me. But Agala, to my own knowledge, Agala is a notorious criminal. Oh, is Yoku? Who has been terrorizing the community. The SARS office was looking for Agala when this woman went and complained for the first time. Agala can never in life accept whatever he did unless you caught Agala red-handed. And Agala is very, very strong. He's very, very strong.